Bala blue. Bulabai. Bloom bloom. Town hall is different from Bala blue. Bulabai. Broom broom. Dalụkwa ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu kene onye nta. Wee sị ndụ mmiri ndụ azụ asị m mmiri ata na mazụ anwụ na nke onye chiri onye azụ elu. Asị m na anyị ga-adị ka echi maka na echi ada agụ agụ. Na-egenụ ntị ndị be anyị. Abịala m hia amụtara m ịbịa ka nne apampa ndị mmadụ ka ha bịa tobe m. Ihe m bịa bụ ka m gwa gị nke bụ eziokwu. Ịlaika were eziokwu m ahụ kpọrọ ife. Ịlaika solu ndị ugwu na-ebelu ugwu wee koyeribe. End of the day mgbe ihe ahụ ga-emebe gị mụa ga-anọkwa ebe m nọ na-eri ụwa na-atachi ọsa maka na ife ị na-amala ọbụna onye ọbụla ifu nọ n'obodo oyibo a na ife adịgo orie na mma. Onye ọbụla ifu nọ obodo oyibo Europe ife adịgo orie na mma already. Ọ na-echete maka gị malụ na ọ maka na ọfụ gị n'anya. Onye lọmi n'obodo oyibo a na-eprezi ndị Nigeria ọ na-edisive unu na-apịala ego m na-etinye n'akpa. Mana mfụ gị n'anya nya kpata m ji agwa gị nke bụ eziokwu. Now, ihe m chọrọ ịtụrapụlụ unu here bụ na o nwere ife na-efegharị na Nwike betray Peter Obi. Anụlụgo m chekiwe ebe Nwike nọ wee betray Peter Obi. Afụlọ m ebe Nwike nọ wee betray Peter Obi. Nke ahụ bụ nke bụ eziokwu. Kama na ihe mfụ bụ na ndị Igbo dị nzuzu. Sọsọ ihe mfụ mme between Nwike and Peter Obi bụ nzuzu ndị Igbo dị. Kee ka ndị Igbo ji wee dị nzuzu? Ofu ebe ndị Igbo ji wee dị nzuzu bụ na Nwike bịa ji aka wee gbagbuo ndị Igbo mbi na obi Igbo nke a na-akpọ oyi Igbo. Ihe anụwa mere na 2020 abi 2021 after during the EndSARS. Nwike jidelu the entire community of ndị Igbo sụọ ha akwụ gbagbuo ha ncha niile. That is wee jide not less than 400 Igbo youth. Wee nwụchikọ ha ncha niile jee tinye ha na Abuja n'ime selụ. Then ọhaneze ndị Igbo wee si n'Igbo n'ala Igbo wee binye ọtọ wee wolu moto convoy ma chata moto wee gaba Rivers State ebe Nwike nọ. Kedu ihe ha ji maka wee pụọ n'ala Igbo? Ihe ha ji maka wee pụọ n'ala Igbo bụ na Nwike gburu ụmụ ikolobịa Igbo ya na ụmụ agbọghọbịa Igbo wee kpụrụ thousands of ndị Igbo wee gaa kpochie na Abuja with the help of Fulani Caliphate. Then mgbe ha lụ die Nwike edoselu ha envelope n'elu tebụl. Ndị ahụ egburu ụmụ ha. Ndị agha sụ ndị be ha akwụ wee bido gụbazie Nwike ka anyị ga-eso. Ọ na-eje eje ma ọ na-ana Nwike ka anyị ga-eso. Nwike ka anyị ga-eso. Ọ na-eje eje ma ọ na-ana Nwike ka anyị ga-eso. Onye dịzi nzuzu between Nwike and ndị ahụ bịa dị. Onye dị nzuzu between Nwike and ndị egbu ụmụ ha. Unu gụchakwa Nwike kunu ga-eso na-egbuchelu niile. Na-egbuchelu ụmụ gị ọ bụrụ ihe anụ a bụ action unu take. Nke ahụ adịla unu awatala nke ahụ. Now abịa na ya bụ politics. Ndị Igbo a na-agba mbọ na ihe need bụ Igbo politics. Igbo president ka need Igbo president. Nwanne unu nwoke nwa afọ Anambra State nwa afọ Igbo apụta for the Igbo president. Nwa Anambra Peter Obi apụta. Nwike fụ na Peter Obi apụtago ka ọ bịa represent ye that Igbo president ahụ. Ndị Igbo na-ebe akwa ya for since. Ndị Igbo na-ebe akwa ya for since. Nwike apụta for president gwa gị na Peter Obi ama we ticket. Nwike jidezie Peter Obi frustrate gide Peter Obi frustrate Peter Obi to that na Peter Obi she's na man pụọ Peter Obi awoluzia bomb boy na PDP. Peter Obi awoluzia
bomboy na PDP. Wike frustrate Peter Obi by igolu ugwu anyị, golu Okezi Ikpeazụ, golu governor of Benue State, Samuel Otom. Wee gokolu ndị ahụ ga-enye Peter Obi the vote, ha wee support Wike, ha wee kwapụ Peter Obi na PDP. Kwapụ Peter Obi na PDP. Peter Obi ejezi ebe a na Mushroom Party. Mushroom Party na-enwelo structure. Yet ndị Igbo afụbeghịkwa the real politics Wike na-agbafa. Ndị Igbo afụlọkwa na another game ka Wike gba ha entirely. Okezi Ikpeazụ, thank you, Karagod. Ndị Igbo afụbeghị nke ahụ. Then Peter Obi apụọ die, ndị Igbo ka dịkwa nzuzu ka na-eso Wike. Ọ na-abụgodu 2-0. Wike na-agbagodu ndị Igbo 2-0. Now, nke ịtọ, Wike ewolu convoy ya pụọ na Rivers State wee gawa ebe bịawa na Anambra State. Onye ebe ka Peter Obi bụ onye Anambra State. Wike wee bịa na Anambra State, ndị Igbo wee gaa gbakọ wee welcome Wike. Wike wee nọrụ na Anambra State wee gwa ha na Peter Obi adịlọ mmechi Nigeria. Nọnyanwa bụ Wike bụ ihe merit na Peter Obi bụ ụsụ, ndị Igbo eme gịnị? Akụbali aka wee tobie. Wike wee jide Peter Obi wee na Peter Obi n'iyi na Anambra State. Wike wee na Peter Obi n'iyi na Anambra State. Ụmụ Igbo akụbali aka echie Wike igwe na Anambra State. Wike meche ya wee naba. Ndị Igbo o nwere any sign Wike nyegolu na ya na support Peter Obi? O nwebele any sign onye. The 3 signs onye go na bụ na ya kpogodu ndị Igbo asị ha etie Peter Obi. Then the 3rd sign, Wike nwe problem with Atiku Abubakar after Katambuwa mbitrelie. Wike chọba a way oge eji wee punish Atiku Abubakar. Wike chọba a way oge eji wee make sure no frustrate, no betray Atiku Abubakar back. Wike chọ a way oge eji wee gwa Atiku Abubakar that with Tambuwa that you cannot betray me without me betraying you too. Now I have something to betray you. Wike apụta enwere ife a na-asị gị iye bịa ime mmadụ ntọ. Peter Obi abịa campaign na Rivers State, Wike je welcome anya. Then bloggers, boom, Wike have endorsed Peter Obi. Did Wike endorse Peter Obi? The answer is no. Just na Wike chiri ọchị eze, just ọja ya eri eze. Ndị Igbo adị nzuzu, zuzulu bulu ya. Bloggers niile ndị Edo State na-agba asawo ụmụ nwaanyị ha na-agba asawo with ndị Edo State dị useless. The bloggers ebuli a market be Wike. Hey, Wike have endorsed Peter Obi. Wike is now a Labour Party. Wike in his speech never mentioned Peter Obi. He told his people, you know what I told you to do. Yes, he never mentioned Peter Obi. Ọgwụkwa ndị Igbo ji aka ha si na Wike endorse Peter Obi. Now ndị Igbo ezuzulukwa mee Wike relevant before Atiku and before Nigeria again. Then Oluzian election, Wike gwa gị na enye ndị ebe a, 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 enye ndị ebe a. The question chọrọ ịjụ gị bụ gịnị ka Peter Obi nye Wike? Kedu ife Tinubu nye Wike? And kedu ife Atiku nye Wike? Wike nidilu, Wike gba politics a na-agwa gị mkpụrụ nwoke, that is, I mean, mkpụrụ politician. Mkpụrụ politician, the politics Wike gba ka m ga-agba. Wike is a man. Wike bụ nwoke ka ọ bụ. Wike mee something nwoke na-eme. Wike mee something like a man. Eya bifu nwoke nụ ọgụ ọmalụ na nụrụ ọgụ. Then kedu ihe Wike mee? Tinubu meet anya o collect share nke.
Then in order to punish Atiku Abubakar, because some man to be a presidential election, now Labour Party is a mushroom party. Party nemolo future, nemolo direction. Party nemolo grand in Nigeria. Then it can Wike happen his own, the interest of River State, the interest of his own people first. Cause for your own interest as onya labor na, as a madman. Each and Wike Bojo Zokalo nga endorse you without him something or get from you. Each and Wike is an Igbo man. Wike abụghị Igbo. Oh my phone name. Wike wujuru ala nni afọ. Ị ga na-ekpekpere ka inwe somebody dị ka Wike n'ala Igbo. Na ndị Igbo dị nzuzu n'ọlụ here na-ezuzu na asị Wike betray Peter Obi. Wike play the politics of what do you have for River State? For my own people, ka ife ga-enyefa. Now Delta State enwetego Ifeanyi Okowa, which means Atiku Abubakar win here. That is for ndị Delta. Ndị River ke nke mbụ nke ndị River. Gwa m ofu onye Igbo na-azọ nke ndị Igbo. Peter Obi unu na-ekwu okwu gwa gị na ya naghị azọ nke ndị Igbo nọ nke ndị Nigeria. Nya pụtagodu kwa okwu. Onwego onye Igbo na-agba politics gị na ọ na-azọ nke ndị Igbo. Ndị Igbo dị extraordinary useless. Now, could we na afie na gunu? Asari Tukumbo. Muna gina bo mananya na Wike si ho fuzaga. Mana because na Wike need the River State, Wike settled with Asari Tukumbo. Have ndị Igbo recognized the presence of Mazi Nnamdi Kanu? Did the Peter Obi recognize Mazi Nnamdi Kanu? Did any Igbo politician recognize Mazi Nnamdi Kanu? Now, they are trying to use Labour Party to wipe out Apuga, the only party Ojukwu themselves. Now, will take one idiot again, as you know, Reverend Father, or Sigifonye Apuga and got to Yakwana vote, and got to Labour Party. The question to Ejuginabo, Labour Party, Kedu, who is the founder of Labour Party? Who is the founder of Labour Party? The same way the Igbo build PDP. Obu nama ono ndị Igbo ka eji build PDP. Today, what is an Igbo man position in PDP as a political party? The same way can use Peter Obi na iju e wipe anything that has to do with ndị Igbo, which is this Apuga. Enwe one bingo no here, she know Ifeanyi Okolo. Amalam ka nne gị ji baa gị fa ekwesịghị ịba gị fa ajụna. Ife ajụna ka ekwesịrị ịba gị. Mmadụ na-apụta, ọbụla onye ọbụla sị gị onye Igbo kwenu fụrụ Igbo n'anya. Ọbụla onye ọbụla sị I want Igbo president, chọrọ Igbo president. Ọbụla onye mbụ na-apụta kwe gị n'aka fụ gị n'anya. Enwe ndị tinye nsị n'aka bịa kwenye gị n'aka. Onwe ndị fanye poison n'ọnụ bịa ikunye gị n'ọnụ. Now, ka ife unu na-achọ ime efinishie Apuga tata ewepụ Apuga na any political party nọ na Nigeria tata make Apuga useless. Echi niile those people ewepụ ndị Igbo again. Ike bitere Peter Obi. Asari Tukumbo was protected by Wike. All the Asari Tukumbo's men that was arrested, Wike released all of them from A to Z. Now, why wouldn't they work for Tinubu? Here na Nigeria, politics of my own people. If Obu Nibubelondi nke gozo, he ga-abulile slave. In fact, every fu Wike go nye bottle of wine. Ka onwe no deserve ya. Ndị Igbo dị nzuzu. Onwere ihe ọzọ unu pasta bịa na social media ebe ndị Igbo ju. Ịkọ ọnụ izuzu ezuzu. Hancha niile dị relevant na social media. Ịbịa na fiscal real life, hancha niile dị useless. Ịchọ ifo how strong onye Igbo dị. Jee na platform onye Igbo. Ka ife ebe ọ dị very strong. Ịchọ ịma how strong onye Igbo dị. Gaa na platform onye Igbo. Ka ife ebe ndị Igbo dị strong. Mana ịchọ ịma how foolish ndị Igbo dị. Gaa na Nigerian politics. Ị ga-amata that na ndị Igbo dị extraordinary foolish, sophisticated morons ma ọ bụrụ Maazị Nnamdi Kanu. DOS are very much wise.
Any man with sophisticated morons, no autopilot. Autopilot is na still get declare Biafra. No, yesterday ka ha chọrọ ibido ịnọgụ Biafra. Ndị Igbo dị confused, ndị Igbo amabeghị ihe ha chọrọ na Nigeria. Until ndị Igbo amalu what they want and stand for it. Wike ma ife ọ chọrọ, and Wike never go for Wike pụtara for president. Wike pụtara for river, nye my own share and buy mono. And the Tinubu gave him his own share and he entered house. Then if onye Igbo, ju onye Igbo, gwa m one onye Igbo na-agba politics, mma yoch m na-agba politics for the betterment of ndị Igbo. Iyi need bụ ka ọ pụta onye pụta inidiri Peter Obi is going to be president. Na-ekwa ka na-awolikwu unu again. A na-agwa unu that na judiciary dị corrupt na nwere result ya enweta dị. Ị ga-afụkwa onye Igbo sị gị na ị ga-enweta presidency dị. Have ndị Igbo come out to make a strong statement about the illegal detention of Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu na-aya ahụ kidney, ear problem and other things. Agunu na Mazi Nnamdi Kanu na ọ na-anwụzi anwụ, yet ndị Igbo enwere onye na-ekwu okwu maka ya. Ihe dị after bụ obedient. Obedient we move. Nwanne ngwa je move na. Je go and move na. Je move. Let us see how you move. Ọ maka na ndị Igbo dị nzuzu na ha ndị Igbo bụ sophisticated morons. Amaka m ihe na ọzọ bụrụ njibụrụ onye nzuzu na Nnewi. Ohe na-eme ndị Igbo penny wise pound foolish. Ịbịa na ha bịa n'ụlọ ha dị wise, ịfụkwala onye Igbo ha dị wise. Mana elutezi ebe ahụ ga-eme ihe wiseness, onye Igbo abụrụ a very sophisticated slave moron. Unu ga na-ekpe ekpere ka Tinubu nyegodu sọsọ ofu onye Igbo, ọ bụgodo unu na-egekwa ntị, unu na-anụ the sophisticated morons na-ekwu na-ekwa one of the sophisticated morons called the Kingsley Ikechukwu. Also MAP, point of correction, our countdown end didn't mean Simon Ekpa will declare Biafra. It means existing Biafra, existing from Nigeria, has started existing from Nigeria. Existing from Nigeria. Existing. Ya ka Maazị gwa gị shigi na ha ga-anọ ofu ebe na-ede English ha na-amalọ the meaning. Ka ihe bụ existing from Nigeria. Sụọ ya na your language ka ịma need ịbụ one of the well authenticated sophisticated morons enwe. Verified idiot for that matter. So you have not started your exit, not existing. You're exiting, not existing, Mugu. You have not started exiting Nigeria since all this while. So you are busy doing what? Can you name it since? Mazi, in one of Mazi Nnamdi Kanu broadcasts, you will see them be writing jargons. When you call them, can you explain what you write here? Even them don't know anything they are writing. They are just writing for Abuja to recognize them. That is Mazi Nnamdi Kanu. And one of the sophisticated morons is this Kingsley Ikechukwu. Your existing English is not your father language, yeah. That is why Simon G. Oh, Potogwolu no can de Bangladesh abi inju enwete freedom itinye oke mmanwụ. Hey, now ke politics ndị Igbo na-agba. Now ke ihe ndị Igbo na-eme. So ịjụọ this Kingsley Ikechukwu now for over 2 years ke ihe Simon na-eme since ọ bụ yesterday ka ha bidoro ọ na-ebidozi ịgba mbọ for Biafra exiting Nigeria. For more than 2 years, what have he been doing? Ke ife ọ na-eme? He was busy scamming you people.
So Mazi have not started ịgba mbọ ka Biafra si na Nigeria pụta. Mazi ebidobeghị iwe ezigbo ike anụ. In fact, nne m gị gba aka nwa. Kinsili Ikechukwu, ọ bụ na ọsọ gị nwa bụ nwanne gị ji ha jihodi nwa, ihe ha just mụta bụ ike anụ ezigbo ezi. Ya ka ndị Igbo na-ezuzu. Onye ugwu chọọ iwọli onye Igbo na-anya kpọ afa Maazị Nnamdi Kanu without verifying if ndị Igbo ebuli ezuzu wee, hey, onye ekugo, hey, we are here, you almost there. But ịma the purpose of onye ahụ ime the thing. Ịchọ inweta ndị Igbo, just gwa onye Igbo ihe ọ chọrọ ịnụ. Ndị Igbo dị ka asawo ụmụ nwaanyị, brain ndị Igbo dị ka brain nwaanyị. Just pịa anya aka n'ala ahụ atọ bịarịrị ele anya. Ịchọ ụzọ onye Igbo just kwenye nkwa Igbo president. Bọọdụ afa Peter Obi, onye Igbo awụsalụ gị irie ya mugu. O ihe ndị ugwu ji eri ndị Igbo mugu. Ha n'anya ha afụ ihe unu need agonia unu niile kpolu Igbo presidency unu abandon Maazị Nnamdi Kanu jewe Obi idiot. Now ke the Obi hapụrụ unu. Thank you Wike for Wike bidobedi teach unu lesson. Chaluna 2027 Wike pụta for Nigerian president. Ọ pụta kịta ọsị we will make Igbo this and that. Inu Wike echefuo this role Wike play now. That is why ndị ugwu ji ekwu unu mma, because ndị ugwu adịghị echefu. Ha na-echete ma ndị Igbo once after 2 years, gịnị bụ 2 years, after 7 months onye Igbo echefugo zuzulu. Onye ka eji egwu onye Igbo no one Nigeria. Lagos is no man's land. Abandon ala nnya je develop Lagos, develop Abuja. Chefuo the war of 1967 to 1970. Chefuo the things he played there. Chefuo everything. Hapu ben generate. Hajuro kwanu ndị ahanya the Yoruba and the North. Unu na hana me ya. Hana bekwa your place develop. Mba unajule ese because agwagunu one Nigeria. Lagos is no man's land. Then unezuzulu. Tata who is suffering. Mbloba of Lagos and seize your property nine. Ba unu nine okunando thunder bali unu isi there. Nanga rapunu here. Mother Mekatakwa bia here chim na onye Igbo the wise. Ndị Igbo are the most sophisticated morons all over the world. They can never make it. Ndala mad people. Bia here chim Wike betray ndị Igbo. Wike for na ndị Igbo dị nzuzu or just use ha dump ha like akwụna. When you jakuna mena, kwa kuno ụgwọ ele anya ịnyụ onye naba, kwa onye Igbo ụgwọ use onye nweta ịchọ dump onya onye Igbo. Igbos are just there to be used as a slave. Simple as that. Onye ọbụla m ndị wise na Nigeria ga-use onye Igbo gachi ike. Gịnị ka ndị Igbo pasta? Ịbịa sụọ okpokpo Igbo. The same Soludo na-eti mkpu. The highest vote Peter Obi nwetara from Soludo. From Soludo government. Ndala, get out. Chinambia here is Ndala.